Ngozi ekene m ọ bụ Sunday Igedana m na JP Base Lives. Anyị na-akọwa maka Chidokwe Anekwe nke nara mmụọ oke osisi ajọ ụmụ nnụnụ na-agbala ọsọ Godibia wa obodo enwere John ka na-enwe oti mkpu obodo nwere nnukwu mmanwụ a na-eti mkpu nnukwu mmanwụ na-agbabata egwu atụọ n'ilo akara aka onye na-edu ya n'ụwa akara aka onye kpuchie ụgwọrọ aka ka mụtalụ nnukwu mmanwụ a na-ekwu ọrụ aka fa mụtalụ nnukwu mmanwụ a na-ekwu okwu nna m gwara m ọfọ anena ya nwa ya ezigbo ọkpụkwa zọbafịa ma jijie ajọ ọkpụkwa edebụkwali ebunuwelude agwanụ n'elu n'ọnọdụ ọfọkido ijawan ọ chọtara nwa obe ịmakwa na ọ chọtara ọnwụ ị na-egbu ọgụ ejibe dike ịmalụ ka o si kwado egbu n'ọgụ esogbube dike ịmalụ ka o si kwado agbanabezu na ọma mbala bịanụla egwu mo aja anyị anam anịnna m egwu na-ekene Chukwu Emeka Nwankwọ papa ọmabasombi egwu a Sunday Igede anyị mara oke na-eso okwu isi eze ya bụ oke na-eso okwu isi eze oke kele onye n'ibe ya onye ọbụla ratasịa Chukwu kelebe onye akelu ugo Chukwu kelebe kelu ugo kelu udene Chukwu kelebe kelu ugo onye kelu udene ọ bụzugo buzo kọchake ndị lebulu tụọ ọ bụzikwa inu ka Igbo ji ekwu okwu anyị malụ ndị Igbo inu ka Igbo ji nwekwụsị onye malụ ife ga-ese onye malụ ife na-ese okwu nyanwe ile aka onye ile onwe ekwu ozi na mụ hapụrụ ya ịmala nwenyila aka onye ile egbu m ya bụ ọ bụrụ ndụ m na-eso okwu ka o si erukekwe ọ bụrụ ndụ m ga-egote udo mkwechiri okwu osise ọkwa na ọchọkọpụ n'ọnụ yọrụ nwanne ya isi ọsị abụrọta biko benye m isi ka m weligbuo ogwu ego ọ bụrụ isi m ga-ebute ego mkwechiri okwu osise odogwu isozikwa meje Sunday Igede ọnụ ọma nwa mama papa ịna na okwu ikwulu emego okwute ndị ilo ọ sị na anyị a ga-adị mma ma a ga-ebikie nka ya bụ afa kpọla a na-ekwe obi ịmalụ nnekwu nna na anyị na-akwaribe Chukwu anyị ekwe dike bịala ụwa ọzala nne ya ya si ọ bụrụ oke m na-eso okwu o si erukekwe mana o nwere ibe o ji n'aka eziokwu ya bụ ibe ido iji awa anị eme gịnị ofokpegbu nyam ọkwala ibu ya ọkọnyere atalubejie onye azọnịa ọkọnyere atalubejie onye azọnịa eji ike eme ụwa wụsa arụ onye ka Chukwu egwu atụgo n'ilo o nwere ife na-ewute m ma nke ọzọ na-ewo m iwo dịka na-agbalị izologo na ma na-agụ mmụọ mana o nwere ife na-ewo m iwo inu ka Igbo ji eli okwu ma ọkwa na Igbo tụsie nnu ọbekatụ ya lia ya maka ilo inu ka Igbo ji nwekwu okwu na ofu osisi adịghị abụọ ọkwa na ofu osisi ghara mkpụrụ nwee ma abụọ ofu osisi gbaba osisi Ugodibia wa na nam Chidokwe na-ekwe ụmụ ọbụba mụtalụ nnukwu mmanwụ na-ekwe
adịdị egbu mo kama na dike na-anata ya bụ nna agụ ma mmụ agụ bụkwa agụ oyi odogwu bụ n'itego Sunday Igede Chidokwa na-enwe onye nna nọ n'ala na ọnwụ gburu Chidokwa na-enwe ya ka anyị na-ebe Chidokwa na-enwe onye nna nọ n'ala na na-enu anyị na-akọ maka Chidokwa na-enwe ọkala tụle dibịa na ụmụ Igbo Anam Okenna ọya bụ chairman ndị dibịa niile overall ezi Anam anyị si ka mkpụrụ obi ezu ikere ndokwe Chidokwa na-enwe onye nna nọ n'ala na n'ọnwụ mgbuli eze dibịa na mmụọ ndị nna na-ekene gị n'enu ụwa Okosime anyị na-akọwa maka Chidokwa na-enwe Okenna na mmụ Igbo Anam anyị si ya ọna ya nọdụ mma Igede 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 afọ mụlọ mama na mmụọ onye nna nọ n'ala na ọ bụ na mmadụ anwụgo ọ bụ onye dị ndụ ya bụ onye nwụrụ anwụ ọgamọ Chidokwa na-enwe onye nna nọ n'ala na biko ụmụ Chidokwa unu dibere n'ụlọ na ugo na bụ anaghị mmụọ eze dibịa na nọ n'ala na akwa dịle gboo ụmụnne m unu dibe unu ebezikwa na ngwụ Chidokwa na-ekwe n'ọbara igwe mmadụ enwe na onwe ewu na-ewute ụra obodo na nnukwu biko ụmụ Igbo unu ebezikwa na ngwụ ndị eze dibịa ewu na-ebezikwa na agba ọhaneze ndị Igbo dibe unu dibe Chidokwa na-ekwe n'ọdịkọ na mmụ ugo dibịa ewa na nna mmụ Chidokwa na-ekwe ọnwa mara eze ma ọnwa mara ọkpalụ maba jebi biko na-ebezikwa na ngwụ onye ọma jebi dibe n'ụlọ anyị na-ekele Base Life JP Chidokwa na-ekwe oke osisi ajọ ụmụnnụnụ na-agbala ọsọ anyị jikwa otu aka na-asị ụmụ Chidokwa na-ekwe niile ndị ọnwụ nwụrụ nnaba badibele elu na ọnwa mara eze ma ọnwa mara ọkpala ọ bụ onye dị mma ọnwụ na-egbu Chidokwa na-ekwe bụ ofu onye na ụmụ Igbo Anam ọ bụ na mmadụ Anam ụmụ na Igbo hụ na-ebezikwa n'agba ya nwere ebe onye nwụrụ anwụ na-ejo n'ọbụ onye dị ndụ ya bụ onye nwụrụ anwụ ọnwụ mara eze ma ọnwụ mara ọbala ibe na ọnwụ na-eme n'ụwa jọka ugo dibịa na ọnwụ gbuli ọnawo Chidokwa na-ekwe anawo ọkala tụle dibịa na nọ n'ala na nwụnne m biko ndị dibịa edibele osu ochema ndị dibịa n'ezi Anam ọbara Chidokwa na-enwe bụ onye mesiri ike o bidoro biznes nke butere na o jere otu ebe dị iche iche o jekwara North ya bụ ugwu Hausa o mesikwara
naba France ebe o jere mebe biznes dibịa na-atụgharị Chidokwe Anekwe o meketa ebe ejere ije ndị ụlọ amalife na-eme agwaba Chidokwe Anekwe na ọ ga-eme dibịa na dibịa bụ akara aka ya alụsị ndị ikwu ya wee bịakwute ya ọ bịakwutere na mmụọ wee zie ya ozi si ya nwere nzu ka ọ gbada na ndịda mmiri ebe na-eru ka ochie eru na mgbada na oruru mgbada ka ọ na-aga ka ọ kpọkuo alụsị ndị ikwu ya bụ akpụ ọkalede ife niile ọ na-eme ga-adịle na mma Chidokwe Anekwe wee pụta ụtụtụ wee nwere nzu wee mee ka alụsị ndị ikwu na-esi wee gwa ya o wee kpọkuo ofe from the day ife nọ na-eme na-agali ya nke ọma biznes o tiela aka ọ na-aga o megidere ya biznes nke bute na o nwere ego wee nụọ nwaanyị Mrs. Elizabeth Onigbo Chidokwe Anekwe Elias Onigbo ụda ama mbụ ya bụ nwaanyị ha gambo Chidokwe Anekwe ezi papa ka n'ebe akwa ya papa ị na gị nọdụ mma ịnụrị agwa lile gbuo mụ okosime anyị na-ekelezi Chief Patrick nwa bụ nwanne Anekwe anụ eyi agwụ Ogbuevi nna nyerugo wa anyị na-ekelezikwa Chideru Chidokwe Anekwe Chance Mind ana m ayo ndị dibịa sibadịrakwa ọbara ọrụ Chema na nna mmụọ papa m Chidokwe Anekwe Chidokwe ọgwụ mkpụli ọnabo oke osisi ajọ ụmụnụnụ na-agbara ọsọ ọ bụ na mmadụ anama alele anyị nwere ndị Igbo na-enwula ụmụ Chidokwe urebezine unu ndị bele unu ndị be ọbịa higede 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 obodo nwere nnukwu mmanwụ a na-eti mkpu obodo nwere nnukwu mmanwụ a na-eti mkpu okwu na-akpọ dike ọkpọ ya na ndị ọbịa zụ afịa ọbịala ụwa gbadokwa anya abịa jidulugonya na anaghị ya okwu na-abụ na-akpọ dike ma mgbe chi ga-akpọ ọzọ o jebe izu okwubechie ọgbakọ ụtọ ụwa zụ ọbụlụ na ebolia Chuma Udense Onyamezi egwu high life Empire Nwanam eze chi na-agbala ọgwụ n'ọma mbala ọ sị na ọ ga-abịalụ m egwu mbọsị mma akwa nna o ya sị m tulugo nke m iboje megoro m ebolia ma mgbe eji wee lute m ikwu ọbụna nwanne m na-ebe akwa ya bụ ego green ya kpọlụ papa m dịka na-agbalị izu onye be anyị ode njinji mizik Izuchukwu tulugo nke gị ibe megoro gị egwu zutekweli OTY mgbasị nna agwa papa m kodogwu na-etili m egwu ọ sị m jee bi arụkebe gị ọkụ OTY tulugo nke gị ibe megoro gị ma mgbe eji jebe ikwu nne m
nwanne bekee ebe anyị nwagege oyoyo samankwe egwu ekene egwu JP Base Life ekene egwu gị ọka bụkwa na Smart Space ọmaba mụnye abịala egwu Sunday Igedana ana m ayọsi ndị egwu otu anyị niile si dị n'otu nwekwa Dr. Chudekwa na-ekwe site tata gaba nwanne m alụ nwanne ya ọ na-asụ ụsọ ka onye mmadụ gosi nwanne ya oge onye nwere onye nwanne ya nke onye mmadụ ọkụzi elu nwanne ya na-egwu na-eburu ilo ebele mụ na-ebeli ndị egwu bụ site anya mụta tagaba ọnụ na-eti egwu Ifeọma kọ na ya abụọ na na-eli n'ọnọdụ ndị ji egwu achụla aka egwu ga-alụlụ gị ụlọ egwu ga-ebunye gị moto egwu ga-agba gị ọgaranya zụọlụ gị ụmụ gị egwu ga-emeli gị ụwa gị nna m Chukwudokwa na-ekwe omife ji ọfọ ogbu ebu n'uwelude dịka na mgbalị izu omelie oke osisi bụ n'obi anabago ebodia obodo nwere jọnụ ka a na-enwe oti mkpu obodo nwere nnukwu mmanwụ a na-eti mkpu nnukwu mmanwụ na-agbabata egwu atụọ n'ilo akara aka onye na-edu ya n'ụwa akara aka onye kpuchie ugboro aka ka mụtalụ nnukwu mmanwụ a na-ekwu ọrụ aka fa mụtalụ nnukwu mmanwụ a na-ekwe. Please subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.